Akwụkwọ Deuteronomy isi nke 6. Ma nke a bụ ihe ahụ e nyere n'iwu na ụkpụrụ niile na ikpe niile nke Jehova bụ Chineke unu nyere iwu ka ezi unu, ka unu wee mee ha n'ala ahụ ebe unu onwe unu na-agabiga inweta ya, ka unu wee tụọ egwu Jehova bụ Chineke unu, idebe ụkpụrụ ya niile na ihe niile o nyere n'iwu nke mụ onwe m na-enye gị n'iwu, gị onwe gị na nwa gị na nwa nwa gị ụbọchị niile nke ndụ gị, ka ụbọchị gị wee dịkwa anya. Ị ga-anụkwa Izrel ezikwa anya ime ya, ka o wee dịrị gị mma, ka unu wee bakwa ụba nke ukwuu dịka Jehova bụ Chineke nna gị ha gwaworo gị okwu n'ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru n'ime ya. Nụrụ Izrel, Jehova bụ Chineke anyị bụ Jehova otu. Ị ga-ewerekwa obi gị niile, werekwa mkpụrụ obi gị niile, werekwa ike gị niile hụ Jehova bụ Chineke gị n'anya. Okwu ndị a nke mụ onwe m na-enye gị n'iwu taa ga-adịkwasịkwa n'obi gị. Ị ga-ejisikwa ike izi ha ụmụ gị. Ị ga-ekwukwa okwu banyere ha mgbe ị na-anọdụ n'ụlọ gị, na mgbe ị na-eje ije n'ụzọ, na mgbe ị na-edina ala, na mgbe ị na-ebili ọtọ. Ị ga-ekekwa ha n'elu aka gị ka ha bụrụ ihe ịrịba ama. Ha ga-abụkwa mkpọnihu n'etiti anya gị abụọ. Ị ga-edekwasịkwa ha n'awara ụzọ abụọ nke ụlọ gị na n'ọnụ ụzọ ámá gị niile. Ọ ga-erukwa mgbe Jehova bụ Chineke gị ga-eme ka ị baa n'ala ahụ nke ọ ṅụrụ nna gị ha bụ Abraham na Isaac na Jekọb iyi inye gị, obodo ukwu dị iche iche makwara mma nke ị na-ewughị, na ụlọ jupụtara n'ezi ihe niile, na ihe na-emejughị, na olulu mmiri egwuwere egwuwa nke ị na-egwughaghị, na ubi vaịn osisi oliv nke na-akụghị. Mgbe ị ga-erikwa afọ ejukwa gị lezie onwe gị anya ka ị ghara ichezo Jehova onye mere ka ị si n'ala Ijipt sikwa n'ụlọ ndị ohu pụta. Jehova bụ Chineke gị ka ị ga-atụ egwu, ọ bụkwa ya ka ị ga-efe ofufe, ọ bụkwa aha ya ka ị ga-ewere ṅụọ iyi. Unu ejesola chi ọzọ ndị sitere na chi nke ndị ahụ ndị nọ unu gburugburu, n'ihi na Chineke ekworo ka Jehova bụ Chineke gị bụ n'etiti gị, ka iwe Jehova bụ Chineke gị weghara ịdị ọkụ megide gị, o wee kpochapụ gị n'elu ala. Unu anwala Jehova bụ Chineke unu dịka unu nwara ya n'ime Masa. Unu ga-ejisi ike idebe ihe ahụ niile nke Jehova bụ Chineke unu nyere n'iwu. Unu ga-edebekwa ihe ama ya niile na ụkpụrụ ya niile nke o nyeworo gị n'iwu. Ị ga-emekwa ihe ziri ezi na nke dị mma n'anya Jehova, ka o wee dịrị gị mma, ka ị wee bakwa nweta ezi ala ahụ nke Jehova ṅụrụ nna gị ha iyi inye ha. Ịkwapụ ndị iro gị niile n'ihu gị dịka Jehova kwuworo. Mgbe nwa gị ga-ajụ gị n'ọdịnihu sị, gịnị bụ isi ihe àmà ndị a na ụkpụrụ ndị a na ikpe ndị a nke Jehova bụ Chineke anyị nyeworo unu n'iwu? Ị ga-asịkwa nwa gị, anyị bụrụ Fero ndị ohu n'Ijipt, Jehova wee were aka dị ike mee ka anyị si n'Ijipt pụta. Jehova wee tinyekwasị ihe ịrịba ama dị iche iche na ihe ebube dị iche iche dị ukwuu jọkwa njọ n'ahụ Ijipt na n'ahụ Fero na n'ahụ ụlọ ya niile n'anya anyị. Ọ bụkwa anyị ka o mere ka anyị si n'ebe ahụ pụta. O wee mee ka anyị baa n'ime, ka o wee nye anyị ala ahụ nke ọ ṅụrụ nna anyị ha iyi inye ha. Jehova wee nye anyị iwu ime ụkpụrụ ndị a niile, ịtụ egwu Jehova bụ Chineke anyị, ka o wee dịrị anyị mma ụbọchị anyị niile, ka o wee debe anyị ndụ otu ọ dị taa. Ezi omume ka ọ ga-abụkwara anyị mgbe anyị ga-elezi anya ime ihe a niile e nyere n'iwu n'ihu Jehova bụ Chineke anyị dịka o nyere anyị iwu.